nke echiri Nazareth. Achọrọ m ịkọwara gị ihe mere na ọtụtụ ndị dibịa na ndị pastọ ji wee tinyesie aka n'ihe ọjọọ nke ha ga-ata afụfụ ya n'ọdịnihu bụ maka oke ọchịchọ, maka population ndị mmadụ. Ọtụtụ ndị mmadụ achọrọ ndị mmadụ fem, ha chọrọ iwu ewu ka arụfụ mọs, ka onye ọbụla mara ha ka a na-ewu. Onye ọbụla tinyere aka n'ihe ọjọọ ka o wee wuo, ọ dara asị iwu karịa 5 years iwuka. Na ọ bụ ihe mmerụ ọtụtụ ndị mmadụ na-anwụ. Efu ndị pastọ wee je gwụọ ọgwụ ka ha wee nwee members, ka maka ihe ọ maka ego, ma ndị ego adọghị n'akara aka ha. Onye nke pụtara ha na-ana wabụkata ọgwụ ebido gbuwe mmadụ ka ha wee, because onye ọbụla gwọrọ ọgwụ, ọ bụrụ na ịgwọrọ ọgwụ bụ isi na maintain ọgwụ. Otu a sị unu na ọ bụrụ igo moto bụ isi na ị ga-maintain nnukwu ya, maka na ka igo moto obere oge taya enwe nsogbu, injin eme nke ị na-arụ ya, o nwere ka nakọtasị na ihe echenji injin, ọ daa na ihe eburu injin ọfụ denye. Otu a ka ọ dị na ọgwụ a na-agwọ agwọ. Na ịgwọrọ ọgwụ ka ụwa na-anụ ọnụ gị, ihe ebido maintain bụ ya. O nwere ike ọ bụrụ na ọkụkọ ka iji wee gwọ, ma ndị a na-agwọ oke ite ọzọ nakọta asị gị weta ọbara mmadụ ma ọbara ego gbuo efi, ibukọta efi ọnaba mmadụ ọnaba nwa, asị gị na ọ bụrụ na ị chọọ ka ọ kawanye njọ ka aka asị gị gbuo gị weta nwa amụrụ ọfụ. Ọkwa ife aka na-eme n'abalị n'oge oyi mba akị onye ka ụfọdụ ya nwa ka ọkụkọ. Ọ bụrụ na ọ dọrọ n'akara aka gị na ị ga-ewu ewu, na a ga-anụ afa gị ebe niile, na a ga na-anụ afa gị na ị ga-enwe ego, nwere ife ọbụla imekọtara ihe ahụ mee, ịdọtagoro ya adọta na ọ bụla ihe dị n'akara aka gị, ị ga-ata afụfụ ya and ọ ga-ete aka. Anyị na-anya na because na ndị mmadụ amatago, ndị dibịa amatago, ọtụtụ ndị ajọ dibịa amatago, ndị witch doctors na ndị pastors ha amatago na mgbe ị kwụbara aka gị ọtọ na ihe na ndị mmadụ agha ha bịakwute gị na ihe enwe population, ha bịara tinye aka n'ihe ọjọọ, chọwa miracle, mee fake miracles, na-afụ fake visions ka ndị mmadụ wee bịa ka ha nwee ike wee nwee populations. Ya ebido n'ụwa afọ ha echefuzie how long ka ọ ga-last, how long ka ị ga-ewu, ka ị ga-eji wee na ndị mmadụ n'iyi. Na ndị dibịa anyị na-anụ afọ ata before 5 years bido, next 5 years ịma na-arụzi afọ ha daa mmiri daa ibe ntụ. Otu a ka ọ dị ndị pastọ. Ife niile nwere oge. Onye ka o ji enwezina mmadụ, enwezina na ịfụ na onye na-agara onye ọfụma, ịchọ ka ọ gaba, nwee ndidi. O nwere ike nke nwa na-echezi, o nwere ike ọbụna Chukwu deru gị na ị ga-ewu for 50 years na-ese kwụọ, na ị ga-ewugide wee nwụkwa. Oge iyi arụ n'ụwa ị ga-ewugide na chọkwa ụwa. Ịfụza na onye a na-aga n'ihu jezie gwọwa ọgwụ n'oge erube. Ọ bụrụ na ị ga-ewu na Chukwu deru na ị ga-ewu for 50 years, mgbe ijezikwa ọgwụ a, ọgwụ nke izi ị ga-agwọ ọ bụla atakwara to 25 years ka ị ga-ewuzi, maka na ịdọtago ego ahụ ọgba half. O nwere ike nke ị mere ya ozugbo obere nke ahụ ị nwetara enweta, ọ ga-eru ọgwụkwa ije gwọkwa ọgwụ ọzọ ọ bụla ata to 5 years before eme na-aga nke ha aga. Ife ga-emekwa na next 5 years ị na-afụ na ga-agakwa nkọ. Ife ọbụla ị na-etinye aka gị, onye ọbụla ị na-eso, ị na-anụrụ okwu pastọ, ị na-eje na nke ọ na-enye gị nke a na-eme gị nke a. Ọtụtụ ndị pastọ na-alasị nwunye mmadụ, na-anarụzi ndị mmadụ nwunye ha na-arị ha enu ka members wee na-abịa
ka ha wee na-enweta ndị mmadụ, ka ha wee na-enweta ego. Otu aka ọ dị n'ọtụtụ ndị dibịa. Jide ụmụ agbọghọ gbara ibiribi ebe a na-achọ ihe ha eme ka nwoke wee nye ha ego. Mgbe megidezie ibidozie iwezie mmeri amaka, uwe mwụda, chọbazie onye isi dị mma. Ma mgbe ị na-agha agha, enwere na ihe niile nwere oge. Ịchọbazie innocent person ị ga-ejide taa ya daa, were abụmọnụ na-eso gị wee taa ya ndụ ya daa na ya agazi n'ihu. Ụmụ nwoke nwaanyị ọbụla na-eme na ọ fụrụ gị n'anya, dukwa ese before anyị na-anụ nwaanyị. Ịchọkwa ịnụ nwaanyị, dukwa ese. Ịjụ ese kpọọ ya ọchị gị. Emechaa m ga-akụziri unu ka Chukwu ga-esi wee na-egosi unu ihe na nrọ. Unu chọọ ịmụ ihe ga-emenụ, m ga-akụziri unu ya n'oge ọzọ. Ka unu ga-esi wee ma unu nakpuo ụra. Ọ bụrụ na ị nwere ihe ị chọrọ ịma na ka ị ga-esi wee mee nakpuo ụra, ihe Chi ga-agosi ihe ha na ịrụ ọrụ maka ihe a efu ka ị ga-esi wee mee. Maka na ihe niile Chukwu ekechego ihe niile gwa anyị ka anyị ga-esi wee na-eme ife niile, ọ dịla anyị izu. Ife ọbụla emeghe ọrụ gị ma a na Chi ga-achọrọ ka o mee, ọ bụrụ na ị kwụwa aka gị ọtọ ma na ihe ahụ erubere oge ya. Ị chọrọ ịnụ nwaanyị, ị chọrọ ịnụ di, mmadụ ịdị nwoke ị na-anụ. Maka na ị were ego wee nụọ ya, ewere uwe gbaziri ego ahụ. Ife ọbụla ijiri obi gị wee mee adịghị enwekwa isi, ọ dị ala asụkwa. Onye mere ji wee ndị mmadụ ji wee na-agwụzụ, ma ndị na-eje na-afụta ọgwụ asụta ka na-edufuzi ndị mmadụ ụzọ. Ma site ife niile a na-eme na-afụkwa unu eyuzuba akọ na uche unu wee chee echiche. Ọtụtụ ndị mmadụ ka na-afụ ọrụ ha. Ma ọkwa na ihe ọbụla na-eme na ndụ gị na ọkwa gị maka o si n'aka. Na ọ bụrụ na ị na-ege nkụzi ndị mmadụ na-akụzi, ma ndị nkụzi nke na-akụzi na-echi akwa, ị na-ege ya na-etinye ya n'ọrụ. Mana ọ bụrụ na ị na-egesi ihe ndị mmadụ na ndị ezigbo mmadụ ka nọkwa ya, aka nwere ndị ezigbo mmadụ na-akụzi usoro Chi haziri ha n'ụwa, a na-akụzi ezigbo ife. Ọ bụrụ na ị na-eso ya nọọ ka iwere na ndị mmadụ na onye a na population ndị mmadụ na-ezu na ndị mmadụ ka nkụ na nke onye a ka iso nwanne, ọ bụ onwe ka ị na-eme. Na ndị mmadụ na ife ndị mmadụ chọrọ ebe a na-ekwu ekwu. Onye merụ ndị dibịa ji wee, ndị pastọ ma ndị dibịa, onye ọbụla na-awụzụ ajọ ọgwụ ka ha wee mmite chefuzi ife dị n'ọdịnihu. Ihe ọbụla ị na-eme, chee echiche, ana m ekwukwu ya, yuzuo akọ na uche gị, tụsasị ozi a iwe nyekwa ndị ọzọ aka, laikkwa. Na mgbe ị na-etinye ihe na-akụzi n'ọrụ, ọ ga-adịrị gị na mma. Daalụ.